Now let's take a brief look at akara edemede, that is punctuation marks. Akara a na-etinye n'edemede iji gosipụta ihe niile onye dere edemede ahụ bụ n'uche, nke bụ na mgbe a ga-ezigara onye ga-agụpụta ya, onwe ha ga-ewepụ, onwe ha ga-etinye. Ma etinyeghị akara edemede n'ihe ọbụla edere, anyị agaghị ama ebe ahịrịokwu malitere na ebe ọ gwụrụ. We won't know where a sentence started or where it ended. Anyị agaghị ama ebe etiri mkpu, ebe welitere olu kwuo okwu na ebe wedatara olu. Anyị agaghị ama mgbe a jụrụ ajụjụ. We won't know when a question is asked. Gị tinye akara edemede ndị ihe idere, onye na-agụ ya na-agụpụta ya, ọ ga na-erubere akara ndị ahụ isi iji nwee ezigbo nghọta ihe edere, kọwakwa ya dịka onye dere ihe ahụ si buru n'uche depụta ya. Let me assume that you know all the punctuation marks as conventionally used in the English language. We want to know their names in Igbo language, what Igbo Izugbe calls them. Punctuation marks are exactly the same marks used in other international languages. Now we will know the names we call them in Igbo Izugbe: full stop, comma, apostrophe, question mark. The first akara edemede is akaranta. Akaranta simply means the diacritic marks. Don't forget that we have 4 Igbo letters of the alphabet that have diacritic marks: A, O, and Nge. Say it: A, O, and Nge. In Igbo language, uppercase letters like A, B, Chi, D, Kwe, we call them Nke, Nnuku, Maọbụ Nke Ukwu. That's what we call the uppercase letters. You say it is A nke ukwu, B nke ukwu, Chi nke ukwu. We call the lowercase letters nke nta maọbụ nke obere. So you can say A nke nta, B nke nta, Chi nke nta, maọbụ A nke obere, B nke obere, Chi nke obere. That is the lowercase letters. This one is called Bom. Say it. Bom. Bom means full stop. You know what full stop is used for. Tinye bom means put a full stop. This one is called Bom Ato, which is 3 dots. Bom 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 maọbụ Bom Ato is the 3 dots we use to show that it is an uncompleted sentence, or you want to say and so on. Comma is called Rekom Ala. Say it. Rekom Ala. You can spell it Re-E-K-O-M-M, A-Le-A, maọbụ K-O-M-E-A, comma. Rekom Ala is comma. You know what it is used for. While Rekom Elu is apostrophe. Rekom Elu. Say it. You say we didn't say Rekom Elu. We say Rekom Elu. There's a linkage between Rekom and the Elu because a vowel is following Rekom. There's a linkage. What of semicolon? Semicolon is called Borikom or Rekompom. Semicolon is Borikom or Rekompom. That's a dot and a comma. While colon is pom pom, colon is pom pom. Semicolon is Rekompom or Borikom. Quotation marks are called Rekomungu. Say it, Rekomungu. Quotation marks are Rekomungu. It may be single apostrophe or double. It may be single, it may be double. Question mark is called Akara Ajojo. Say it,
akara ajụjụ. You may also call it akara njụ ajụjụ. Akara njụ ajụjụ maọbụ akara ịjụ ajụjụ. It is question mark. You know what it means? To show that a statement is a question and not just an open statement. It's a question that requires an answer. Akara ajụjụ, akara njụ ajụjụ, akara ịjụ ajụjụ. Exclamation mark is akara mkpu, akara iti mkpu, akara nti mkpu. Nke ọbụla ị chọrọ ịkpọ ya, they are the same thing, but you may call it akara mkpu, meaning exclamation mark. This one is called akara uhie. Akara uhie is a short dash. Akara uhie ọ bụ akara a na-etinyekarị n'ihu ga na ji si mgbe ha na-enyere ngwa aka dịka enyemaka ngwa. You find it in words like ga-enye, na-enye, ji-enye, si-eme. So it is used as a prefix to help a verb when it is serving as enyemaka ngwa. Examples of akara uhie when it is serving as enyemaka ngwa is anyị na-aga Abuja. We are going to Abuja. Papa na-ehi ụra. Papa is sleeping or Papa sleeps. Ụmụ gị ji ekwu okwu asị. Your children do tell lies. Ndị Igbo ji eri ji. Zam is a longer dash inserted in sentences to stress a point. Iji rụtụ aka n'okwu dị mkpa. It is longer than akara uhie. Zamunkabu is a line or a long line you use to cancel something you don't want to stay as you put it. Zamunkabu, cancellation line. Tinye zamunkabu, cancellation stroke, cancel it. A simple bracket is called akara nkepụta, used for packaging what you want to put in a small content in a sentence. Akara nkepụta. While akara igbe is the square bracket, that is this one. Akara nkepụta and akara igbe. So akara nkepụta is the simple bracket, while akara igbe is square bracket. Asterisk, you can call it akara kpakpando, or for short, kpakpando. Akara hash, that is the hash symbol. Akara hash. Akara hash is the hash symbol, okay? Akara slash. Akara slash is the slash symbol. For those who do computer and other highlightings, you may meet this word very often. Akara udolu or 2 marks. We have treated this in one of our uploads. Actually, we have treated this. There are 3 main 2 marks: akara udelu, akara odala, na akara odansoda. These are the 3 tone marks. Akara odala, or simply odala, means low tone mark. For example, owa, meaning the world, or ite. You see the tones, the marks are placed on top of vowels. Ite, owa is a low tone. Compare it with akara udelu, aka, aka, egbe. The 3rd tone mark is akara odansoda. It simply means level tone mark, like mbido, ogologo, everything is level like that. It is not inserted as often as akara udelu and akara odala. Maka ndị na-arụ sum, ndị na-arụ mathematic, nke a na-akpọ ya akara mgbakọ, that is sign of addition. Akara mgbakọ is sign of addition. Akara mwepụ is sign of subtraction. Akara mmụba or multiplication sign, that is sign of multiplication.
Akara okike. Akara okike is sign of division. Division sign. Akara nha otu is akara na-egosi na ihe abụọ ha otu. That is what you call equal to sign. Equal to sign. Akara nha otu. In the next upload, we are going to treat akara edemede in more details. Enjoy Asụsụ Igbo.